cha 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 Igbo kwenu kwezuonu egbebelu ugobelu nke si ibi ebene ya gosizie ya ebe ọ ga-ebe ndụ mmiri ndụ azụ ọ dịrị okeke mma ya dịkwara oke afọ mma ọ dịrị nwoke mma ya dịkwara nwaanyị mma nnọọ na Ihe TV ọ ka bụkwa mụ Maazị Ifeanyi Chukwuogbu ka ị na-anụ olu ya. Na mkpụrụ ụbọchị ole gara aga anyị nyere nkụzi gbasara ụda ume nke ndị bekee na-akpọ vowels. Anyị kwuru na ụda ume Igbo dị 8. Anyị kwukwara na ụda ume bụ mkpụrụ edemede ndị ahụ ọ ga-abịa na-akpọpụta ikuku esi gị n'ọnụ na-apụ. Enweghị ihe ga-egbochi mkpọpụta mkpụrụ edemede ndị a. Ugbu a anyị ga-alụtụzi aka ma nebanyezi anya na mgbochi ume. Gịnị bụ mgbochi ume? Mgbochi ume nke ndị bekee kpọrọ consonants bụ ụda olu anyị na-ada mgbe anyị ji ire, eze, egbugbere ọnụ maọbụ akpịrị gbochie ikuku ka ọ na-apụta dịka aha ya si dị, mgbochi ume. Mgbe ị na-akpọpụta mkpụrụ edemede ndị a, ire, eze, egbugbere ọnụ maọbụ akpịrị na-egbochi ikuku ịpụta. Mgbochi ume na-arụ ọrụ dị mkpa n'asụsụ Igbo. Ọ na-enyere anyị aka ịkpọpụta okwu dị iche iche. N'asụsụ Igbo, anyị nwere mgbochi ume 28. Anyị nwere mgbochi ume 28, that is 28. Nke a bụ mgbochi ume Igbo. A gwara m ụnụ na ọ dị 28 ka anyị gụọ ya ọnụ matakwa m ozuru ezu. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 27, 28. That is 28. This is a complete Igbo consonant. Anyị kwukwara na mgbe a na-akpọpụta mkpụrụ edemede ndị a, ire anyị, eze anyị, egbugbere ọnụ anyị maọbụ akpịrị anyị na-egbochi ikuku ịpụta. Ngwa gezie ntị ka ịnụ ka esi akpọpụta okwu ndị a. B, ch, d, f, g, gb, gh, gb, h, j, k, p, q, l, m, n, w, ñ, ñ, p, r, s, sh, t, v, w, y, z. Ndị a bụ mgbochi ume Igbo zuru oke, 28 in number. Ugbu a ka anyị were mgbochi ume ndị a n'okwu. Bụ bịa, that is come. Ch, Chukwu, God. D, di, husband. F, purple, fly. G, go, read. B, ba, kick. Yano, fry the meat. We, one, tell me. He, hiora, sleep. J, drama jojo, ask me a question. K, kedu, how are you? P, batanko, fetch firewood. When wafuo, pour away.
lụọ ọgụ fight, mee mmiri water, nne mother, nwee nwa baby or child, nwee ṅụọ drink, nye m give me, pụọ go, rie eat, sụọ pound, shie cook, tie beat, vọpụta uproot, wepụ remove, yabasị onions, zụta buy. We have succeeded in using all the whole mgbochiume, all the whole consonants to form a word. I hope you understood what we did. Ugbu a, anyị chọrọ ịhụ ndịiche dị n'etiti ụdaume na mgbochiume. Nke mbụ, na ụdaume, ikuku na-apụta na-enweghị mgbochi ọbụla, mana mgbochiume a na-egbochi ikuku tupu ọ pụta. Nke abụọ, ụdaume na-adị mfe mkpọpụta karịa mgbochiume. Ụdaume na-adị mfe mkpọpụta karịa mgbochiume. Nke atọ, mgbe a na-akpọpụta ụdaume, ụda ya na-eto ogologo. Ụda ya na-eto ogologo. Ọmụmaatụ: a, e, i, e. Mana mgbe a na-akpọpụta mgbochiume, ụda ya na-epe mpe. b. Ụda ya na-epe mpe. A sị na ihe nwere mbido na-enwe njedebe. Ụmụnne m, biko ọ bụrụ na ị ghọtara ihe anyị kụziri tata, taịpụọ Igbo Amaka na comment section. Aka m bụkwa nwanne unu nwoke, Maazị Ifeanyi Chukwuogbu. Please don't forget to share, like, subscribe and comment. Ka ọ dị mgbe ọzọ.